Ha ee, nne bụ nne o. Ha ezi nne bụ nne o. Onye nwere nne, biko lezie ya anya o. Onye nwere mama e. Chief o. Chief, ka ihe ga-ekwe n'ụlọ taa? Eh? Ka ihe ga-ekwe n'ụlọ ihe ifezie? Ha? Elu ọbụla. Eh? Chineke m. Elu ihe na-akụ m. Ya wụ 8 a.m. Ka okoto. Eh, no, no. Hey! Ele ele taa wụ gịnị na date? Ele ihe mere na taa wụ gịnị na date? Taa wụ 20 something. No? 20 something, ị madụ ihe taa wụ na date gịnị? Hey, Eliza nne m o. Hey, British agbala German. Ọ gịnị, Chief, ọ gịnị? Taa wụ 21 December 2023. Eh, eh, eh. Hey, oh, what happened to me? Ọ gịnị, ọ gịnị? Emisi ele m ihe. Ele ihe ọwụ? Nyaahụ ka m nọ kpebie maka sị taa wụ 21. M sị na mụ nwawa onye wụ the first person ga-eweku eweku honorable Onye? Honorable Princess Miriam ọ dị n'aka ọnụ ọha. I said it upon myself. I carried it upon my head and I lift it upon my shoulder that I must, I should, and I would have been the first person to wake her up today, say happy birthday. Eh? Honorable Princess Miriam Odinaka Onuoha, a member representing Okigwe North at the Green Chamber, Chineke. National Assembly. Chineke. Nwaanyị gbara ọkpụrụkpọ. Eh? The ọkpụrụkpọrị ọsụ dị na nwaanyị asampete nwa nwaanyị chi n'ime ote magide mma from placenta ote magide na mkpụrụ obi mkpụrụ obi Ew, ew. mapụta mma elu a. Oke ahụ. The overall beauty. Eh? Nwanne ya nwaanyị kwanụ onye kpọrọ m na phone sị m na nwanne ya nwaanyị o mege birthday taa. Eh. Eh? Ọ wụ onye kwe na onye isi onye ụmụnachi ọsụ ụmụnachi ọsụ ọsụ ama isi ala mba nnọ n'Imo Steeti anyị nga n'azụ ụlọ anyị nga. Chineke. Nwanne m nwaanyị for that matter. Eh? Bigoro nwaanyị nwaanyị ihe esikwere na nwaanyị esiri sie ya nwaanyị nwaanyị iwu ihe one of Igbo land. Oke aha. The light of Igbo land. Oh. And that light she remains, and that light she would have remained, and forever she will be. Ka nnukwu aha o. Oke ahụ. Hey. Esikwa ya ugo dị ọra mma of ugiri nna. Eo, oke nwa, ugo dị ọra mma. Ezigbo aha. Ada eji eje mba na mba ama na mba anọ. Ada eji eje mba na mba anọ. Eh? Nwa anyị jiri kara mba one of Osuama Ancient Kingdom. Oke aha, oke aha. What make me sleep over? Ele ihe m jiri ahụ fún ọ. Iri iri n'oke nri. Egwu dị ihe m riri agịrị agịrị agba ebu m ọnụ ka mgbe nyasị m ruo nga ahụ na-eri eri eri. Nwere ụdị uwe m yiri red red ebe. Ekwere m anya sị ka ị kwadochara Ya oke a. Christmas color abịaga ha nwa Christmas yiri ewu danger red na green ị ga-eyiye mana mmadụ mmadụ awa. Hey! Double doctor wụ onye kpọkwara m ihe a na phone. Chief Doctor Mrs. Stella Ọnụọha Obialọ Obilọgụ nwanne nwanyị. Hey! The double doctor. Omee nwanne one of Igbo land ọbụ ihe esiri onye ama ka esi eme nwanne mgbe ọbụla ọ bụ nwanne m, my twins, my kid sister, my younger sister, my brother brother, my uncle. Omee nwanne, ọ ga-adịrị gị na mma. Ihe ọma ihe ọma mere Ọsụama one of Ọsụama mba nnọ Ancient Kingdom ọwụ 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 ya wụ aha aha Eziokwu. doctor. Eh? Hey, Chief oji oji mmụta bụrụ oke o ji mmụta academics. Oke aha. O ji academics karịchaa onye ọbụla because she's an academical academic akatanka. Eh? Ngọ English ọwa inwe English awụda inwe otu ọbụla isi sopụta ya it goes. Chief, otu isi gbọọ English ka mechicha anya. Ihe mgbu ime ha anya sụọ ya gị ime mistake gị wepụ gị nwee ihe na-akpọ curriculum form mana gị mechie anya gị rụpụta ote ya na-ada ihe ndọcha na-ata ibu anyị ya sawa anyị anyị nwere ike anyị ma ihe ọbụla ha kpọrọ ha sa anyị lekwa ihe ọ pụtara. Hey, Princess m nwa ọma, happy birthday. Ew. Happy birthday. Emebere m sị ka m wụrụ the first to wish her mana ebe ọ bụ na o siri otu a dị ma m wishiri gị before ma m wishiri gị after, what matters is the heart in which we wish you. Happy birthday. We wish you a merry birthday. We wish you a merry birthday and more years ahead. Ew. Hip, hip, hip. Hooray! Ọ ga-adịrị gị na mma. You are the light to our path. You have brought so many joy into so many souls. And that joy will you continue to witness and cherish and experience all the days of your life. Onye ọbụla gọziri gị ka a ga-agọzi ya ọmụnwa. Onye kọchakwanụ gị lekwe elekwe nkọcha wee wasa a ga-akọchagide onye ahụ wee wasa n'aha Jizọs. Amen. Happy birthday, my darling sister. Your sister talks much good of things and plenty of aramendum about you. So please remain good. We love you. Chief, ijichakwa abaka aga. Eburu m ihe m bụ aga aga m elo taa. Ịgara ọka igwe ihe na-akwụ ebe ahụ taa. I'm still on my way. Ọzọ bụ ka mma karịa statement. Ee. Ngwanụ. Ụgụrụ gbawala gị Nwanne ọnụ. m ụgụrụ ahịwala m ọnụ mana m ga-agwa mara ahịa ose rashie ya. Ngwanụ. Aya, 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 ha, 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 hey! Tea house special day. Ije, ije, aya, ije, aya, ije, ije. Mama e, Chukwu gọzie gị o.